Ngwa, kabido. Ka bụ gịnị? Anụmanụ dị iche iche. Ka bụ anụmanụ dị iche iche. Atụrụ. Atụrụ. Agwọ. Agwọ. Ewu. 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 Ịnyịnya. Ịnyịnya. Ezi. Ehi. Kafanka. Ichefugo. Nwamba. Kafia. Nkịta. Yep. Kafanka. Azụ. Mana again. Kafanka. Ọkụkọ. Huh? Ọdụm. Kafanka. No. Nem keep azụ. Ehi. Kafanka. Ehi. Kafia. Ehi. Enyi. Kawa enyi. Mama ya ama. Ọnụọgụgụ ma ọ bụ na ọdụdụ na kwesịrị ịdị. Asaa. Iteghete. Otu. Kapanka. Atọ. Ise. Kapanka. Kafia. Asatọ. Kapanka. Abụọ. Iri. Ezigbo nwa. Goma. Ọmarịcha nwa. Asa nwa. Goma.